ya wee bulu mmanya aka na abụ mmanya afụfa na-aṅụ wee wụọ ya n'iru wee tụọrọ ya bunye enyi igbi na rigori egbubie ọsịmnne ọsịmakwa ime isi o ji wee bịa ya serikosie wig anụ wee bu wee bịa ya very expensive wig ya dolili ya welu mbọ ma alụ na o nwere nke ya ejire wee bịa ya ji ife niile wee bịa wee dolikosiche this lady na akpụkpọ ya na-abụ na ọ hapụrụ ebe ọ gbara ọsọ part of the purse o ji wee bịa ma lipstick na ọ hapụrụ ya na the restaurant wee gbanaga adọnya vam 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 ọsị m ọsị m na mgbe ya na ya na-abụ na anụ ọgụ dị eji enye hụ na ya ma njite wee dị emela ọsọ ọsị m dị emela ọsọ gbafuo gbara n'ụlọ jechere ya ya anụcha ọgọrọta ya wee si die na ya chọ ka ya jee visit eduwubanụ die yọbịa sị anyị ejede asị ebenebe ọsị bụ die yọkatịa ya asị ebenebe gbachi ya nkịtị ka ọ yọkatara ya olodatide ya akwado ka ya si wee eji ọdụ wee kụwa anyị ọgwụgwọ wee jee na nkịta na pii wee lụọ kụọ aka o wee megheri ya ọnụ ụzọ si ya na iwu ekweghị section today ka ife bịara ime ya asịfa chelodi ya nwere ife ya na ya na-abọghị ekwu na-ekwolu zoom n'ime ọfịs luo ya bụ ụzọ gị ya n'isi ka jararawawu na o kele single braid ya wee kpụrị akpụtoo ya n'oche kpụrị arụ ara si n'ọfịs pụta wee rigorie wee gbubie ife na-afịọ ọsịbụ nne ife na-afịọ ndị mmadụ na-agbakọ ya chọdị ma ya na-adụ ya jideta akwụ ya ndọliko si ya so abịa m ka ifiksie my marriage je atụrụ gị ewetala gị marriage m na-enye nsogbu iwe chọ ka ịnapụza m the man ọka isi eme ọkụ unu si eme ndị alụlụ ana ndị nna ọsịmnne ya chọdị ma ya dụ ya ndị mmadụ gbakọzi ya jibie ya na-eti mkpu ndị mmadụ na-abata ya na-eti mkpu ndị mmadụ na-agbakọ tia na ịbụ ụchụ ajụwa the woman say I've nothing to say to her tọnụ ọba n'ime ụlọ ya na-akpụpụta ọbịa ka ọ ba anya agba ọsọ jidekwa ya n'akwa kpụrụ ya sị apụta ka ịgwa ndị mmadụ ife ịgwalụ di m ị na-arenjili di m nwaanyị ọzọ wanyị na m wetelu distin ka ị fiksie mụ na di m ọ bụrụ ihe a ka ị na-eme si m nne ya wee dọsa ndị mmadụ na-ayọzi asị anya hapụ ya na-ekwe nso na ife ụfọdụ n'ime ha na-eme na ụfọdụ adọrọ mma na ọ bụ na nwoke ọ na-alụ gị nwunye gị mgbe ụfọdụ ọ bụ na nwoke ilu ọlaba nwunye gị ọlasị anya akwa mbọsị nwunye gị a na-aga terapi na ọ bụrụkwa terapi ka ọ na-aga nọọ nwunye gị ka a na-ala ebe afọ nwa mmanụ na-agwa ya sị anọ ifefa na-eme ebe afọ a na-eti na fa na-ega anya ọ bụ na ị bụrụ nwaanyị like ọ bụ na nwaanyị atụ nwaanyị they work on your husband not you na o nwere ike ife afọ ị na-afụ kịta ọ na-eme bụ that girl na ọ kwụrụ ụgwọ the girl mee ọ sị na ọ laikiri ọnyanwa bịazie ọlabazia di gị na ọkafa si eme ụfọdụ n'ime feo ọsịmụnya wee nata di efu ka ya dụka onye ala wee bata nya wee ba n'ime ụlọ ya tụpụtaba ngwongwo ya paakịba ngwongwo di esi a kedu ihe ọka ihe na-ese na ya sị ya na ya jee na nke terapi na ya lụrụ ebe afọ dọnya vam in fact na ya dọliri ya adọli na o nwere ike obere oge polisi akụ aka n'ụzọ na ya chọọ dị mma mana kịta na ya alụsigo asị ya na ife a ga-abụ ọga ikpeazụ ya ga-anọlụ gị maka uto na ya alụsigo ọsị m ya na-atụpụta ngwongwo ya na-atụpụta di ya na-apaki ya na-atụpụta di ya esekpụla ada ya ya sị biko ya kokwete ikpanye ekwe nọ ya kokwete ikpanya anya ma enyi ife niile dị n'ụwa na taaki ikpa bili fat ya sị ya kedu ụdị disgrace ya ga na-efesi bikos na ịma ndobe utogo ofu ebe n'afọ na ịchọ ọzọ jezie nụba terapi jezie nụbazi afa ka welu ndị a wee mere ife igbu onye what sort of nonsense is this asị m di ya yọbakwa ya biko yọbịa asị m nne nye brekizie down ịmago onu ka ọ na-ayọ ọsị ọbụkwanụ na ya lọvụrụ gị na ya ma ngwa gị n'ihe a ji gwakwanụ gị bụ na ya lọvụ gị and na ya chọrọ work on this marriage na ya ma ọkwa na ọma gị biko nwaanyị ọma biko yọkatazi anyị ịmago onu ka o kwuru na ọ bụ na ya laikiri ya mgbe afọ nye solofe n'azụ ịghọta na nsị a na ya na-aga terapi na ọman suspect mana ya gwara ya gosi na ya kachọ this marriage ọsị m nne ya wee wụsara wee si die na ị ga-anwụlụ m iyi
ị ga-anwụrụ m iyi na ọ bụrụ na ibidokwa ikpe again, ife ga-eme gị. Ife ga-eme gị. Ọ sị na ya ga-anwụ. Ya weta Baịbụl, ọ sị na ya ga-anwụ ma ya hapụrụ ya. Na wesi oke na nsogbu adọrọ. Ọ sị m nne, n'ife a bụ nnọọ testimony ka a chọrọ ishi a. Na kịta na ya na di ebi n'udo. Na ya na di ebi n'udo, na di ya akwụsịgo. Na ndị be anyị si na eyighị ede ka a na-agha ala. Ịghọta kịta na ọ ma ngwụ. Ịghọta kịta agbaghịzi azụ owele mgba ọ dị-echi, like ndị mmadụ tiri ezi na azụ owele gị. Ọ bụrụ na gị na fa gbara mgba ebe afọ na o nwere ka ezi afọ chie, no ife ya mere. Ọ sị bụ na marriage is working now. Na ife a ji wee wetala anyị destiny bụ all these people kpọrọ onwe fa therapy na-etu ka akala isi luzuo marriage maka na ya chọrọ ịga therapy, maka na ya chọrọ ka enyere ya aka. Ịghọta na sị m ya chọọ isi anyị ụfọdụ ka uche unu dị ya. Mgbe ụfọdụ nwunye gị na-aga therapy, chekie onye ọ na-aga therapy na nke chekie ma ọ na-awa ọkụ, maka na ọ bụrụ na ọ nwoke ọ like ya nwunye gị ilu ebe afọ labasịa nwunye gị a na-asị na ya na-aga therapy mana ọ na-eje ebe afọ eje anala ọgwụgwọ nsọ n'utu ya. Ịghọta na ọ bụkwanụ na nwaanyị the same thing. Ịghọta ọ bụrụ na di gị maa mma ọ na-alụ gị di gị bịazie ọ na-alụ ya na service injinia. Ọ bụrụ na o nwere nwanne nwaanyị nwanne nwoke na-achọ di, ọ fụchata gị di gị onye onye afọ, maka na unu loo na-akọbanụ ka o si wee dụrụ unu kọkunu si bili kọọ ọkọgide ọmalụ ụdị kwaliti di gị bụ, malụ ma o ji ego, malụ ma onye onyinye ụdị efe afọ. So ka unu dọka afọ na ife ya ji wee wepụta ya. Chai ike gwụrụ. Agbọrọ m mana ọ bụrụ na ị bụ therapist or whatever wee na-eme ụdị ha ụchụ ka ị bụ nya ụchụ nke chụchụ chukwu meela gị ebele. Nne, congratulations for fighting for your marriage and it works for you. Now I am happy that na your husband that you have taken it up to here, like you have decided to move on. Maka na ụfọdụ ụmụ nwoke want to keep their marriage and still cheat on you. Mana fa ghọtazi na ọ bụrụ nwaanyị niile ga-eteki nwunye, onwe ndị ga-eteki ya, onwe ndị ama nteki ya, na so congratulations and I'm happy that it ended in praise. Ndị be anyị tii na ọnụ n'okwu. Ọ bụrụ na ị nwego such experience with a marriage counselor or marriage therapist or whatever, ime ka anyị malụ na comment section. Ndị be anyị daalụnụ. God dị n'ụbọchị ọzọ.